Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Ekene m nwoke, ekene m nwanyị. Tata bụ Eke, bụ mbido izu n'ọgụgụ izu n'ala Igbo. Na m ekene nwoke na-ekene nwanyị, na-asị nke onye chere ya zelu. Sị m n'izu tata na izu ọfụla na Eke tata ya eketala anyị ndụ, udo na ọganiru. Anyị gbuo n'iru, anyị bute mma. Anyị gbuo n'azụ, anyị bute mma. N'aka nri, n'aka ekpe, anyị mma mma. A sị m onye chụọ anyị ya daa, ọ bịara egbu anyị gbuo ya. Onye si na isi anyị wara n'aja, ya were isi ya wee zere aja. Onye gwọọrọ anyị ọgwụ ya saa ahụ, na ọ sacha ya nwụrụ. Anyị adị ka echi, maka na echi adị agwụ agwụ. Ifeọma ya emere anyị n'aka nri, n'aka ekpe. Otu nkwuru ya ka ọ dị. Tata bụ Eke na Orie na Afọ na Nkwọ na Afọ n'anọ n'ụbọchị n'anọ ise. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agba afa miri emi, na-alụkwa ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịchọpụta eziokwu gbasara ọdịnala Igbo. Isiokwu nji maka ya wee bịa taa bụ ka mmadụ ga-esi ewelu dozie mmụọ emebisi na ngwuru be nna ya, ma ka mmadụ ga-esi wee gbupụta onwe ya, gbupụta famili ya na mmụọ emebisiri. Na mbido, kedu ihe bụ mmụọ dị na ngwuru? Mmụọ dị na ngwuru bụ mmụọ enyere ọjị, mmụọ egburu anụ, mmụọ echukwanụ na ngwuru. A na-agodoro ọfọ ọjị n'isi ndị nne nọ na ngwuru anwa. Ọ ha bụ mmụọ dị na ngwuru. Ụfọdụ n'ime anyị binitalụ jebe ụka. Ụfọdụ bụ ndị kpọtalụ mmụọ a bụ ihe jebere ụka, wee were mindset ndị ụka wee jeme gịnị, kudisie mmụọ ha kpọtalụ, hapụkwa n'isi otu ha si wee kpọbata ya, wee kpọpụ ya, aje mee ya n'ike. Mmụọ wee mee gịnị, wee pịawaba ha azụ. Ụfọdụ bụ ndị bisiri ndụ wee nwụọ, ụmụaka ha wee jee wee jide mmụọ dị na ngwuru, wee mebiwe, wee kpọtaba ndị fada, kpọtaba ndị pastọ, kpọtaba ndị si na fa bụ ndị ụka ọbịa, ha wee dalụ ihe bụ ihe dị na ngwuru, wee mee gịnị, wee tisa. Ụfọdụ bụ ndị nna anyị mụrụ anyị melụ ya, ụfọdụ bụ anyị nwa bụ ndị agba ụwa melụ ya. Mana since imechalụ ya bụ ihe, wee jụọ gị si gị, kemgbe imechalụ ya, ihe ọ na-adịgolu gị mma ka ọ ka na-adị adịwanye njọ aka n'iru? Ọ bụrụ na ngwuru be nna gị na ịmatalụ na emere ihe dị ụta, mebi na iso wee mee, maọbụ na ijuga ese wee fụ na nna gị ma nne gị tinyere aka n'ihe dị ụta. Ihe dị ụta na-ebute ọnwụ ike, mmadụ ịnwụ ọnwụ na-erughị eru, mmadụ ịgakọta n'iru na-aga n'azụ. O nwere ike ịmụ ụmụ agbọghọbịa nọ na ngwuru, nwere onye ya eje di, onye ọbụla kpụsara, mana ọ bụrụ ihe dị mma. Ọ bụrụ niile gị anya na ngwuru be nna gị na-emere ụdị ihe dị ụta, enwere ka esi eme ya. Ka esi eme ya bụ mbụ na mbụ n'ihe ejegodo n'afa, n'ụgbọ n'afa. Ịgbasi afa, ịmalụ na mmadụ niile nọ na ngwuru ahụ na ego ha ya aba na mmemme ahụ. Ọbụgodu na ndị nke ọzọ anọrọ around, anyị ewetacha ọjị n'afa ha from the money they brought. That is ihe a na-akpọ general family liberation from family curse, ancestral curse. Dibịa ya anụ ya, ọ dibịa ya ekwuru unu
ya agba ụkọ n'etiti unu na mmụọ, maka nke bụ dibịa bụ ịgba ụkọ n'etiti mmadụ na mmụọ. Dibịa ya nọ wee solu unu welu menya bụ ihe unu wee chukwa anya bụ mmụọ. O nwere ọtụtụ ihe dibịa ya agụlụ unu, dibịa ya bịa mee ya agụlụ unu ya ego a ga-eji wee chukwa mmụọ ahụ from afọ ọgbalụ. Then ọ bụrụ onye ọbụla ego ya banyere na the thing emesi anya adịgo free. Ndị ego ha na-abanyero bụ mgbe ha chọpụtazikwalụ ha kwugide n'ukwu obe yọgide amara, anwụ masie ha ike, mmiri masie ha ike, ha chọzi ime ha jee gbupụtazi onwe ha. Ọ dị mkpa ọnụ ọ bụla ịbịagobịa n'anya na famili gị na-ejesi ụka ike na ọsọsọ gị nwa bụ onye na-achọtatụ ụzọ n'ihe gbasara ọdịnala, na gị nwa bụ ihe gbasara ọdịnala na-adịgode mma na ngwurugwu na dị mago na ikwu okwu ka agbụpụta the whole family na faya ekwe ife ihe eme bụ ichebe ije onwe gị. Enwere ike maga nọ na be nna gị mee ihe, nọrọ na be dibịa alụ ọgụ ọlụ wee gbupụta gị from that thing, ịdị free na-aga n'iru. Maka na emetọrọ ihe dị na ngwuru ọ na-apịawa mmadụ azụ. A lot of people na-enwe problem, ọkachasị ndị a na-eji eme oke ite. Sometimes na mmụọ ahụ sef na-aba some of them n'ime possess aha ha na-ebi ghara ya ndụ. Mgbe onye ahụ ebinitesi na ọ chọrọ ime omenala, o chefuzie na onwe mmụọ dị na ngwurube nna ya emetọrọ, na o kwesịgodiri bụ ụzọ ji eme gịnị wee mezie mmụọ ahụ bifo ọ chọba ụzọ ya n'ihe gbasara ọdịnala. Ya na ọ dị mkpa maka na mgbe ụfọdụ 60% of problem ị na-enwe bụ emetọrọ ihe dị na ngwurube nna gị, ntitosi na emebisi ihe dị na ngwurube nna gị. Na ọ dị mkpa ọ bụrụ na famili gị anyị ekwe ka unu jikọ aka ọnụ mee ya, jee gbupụta onwe gị, dịrị free ka ị mara ebe ihe na-eme gị eme si abịa. Aka jide mmadụ, kedu ebe isi azụ onwe gị azọ ịma onwero. Sitekwana aka na onye nke gị Nwaada Gbara Ọma Ụzọ Mmiri. Abụkwa ndị bụ Igbo, anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enye aka na-agbasa ozi ọma ọdịnala Igbo, na-agwa ụmụ Igbo nke bụ eziokwu na ọdịnala bụ ụzọ ndụ. Ọ bụ na o nwere ajụjụ ị nwere ịjụ gbasara ihe nkụzi taa ma ihe ndị na-akụzi na mbụ, ma ọ bụ ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ma ọ na ịchọ ka a gbaalụ gị afa ma ọ lụọ ọlụ gị ọlụ mmụọ, biko dere m meseji na my WhatsApp nọmba na 070-373-11663 maka emesianụ.